Learn Igbo verb ga-ebupụ. In English, it means will carry away in sentences. We are going to use this verb ga-ebupụ in our sentences right now. Let's start. Igbo, English. Number one sentence says, Maazị Okeke ga-ebupụ ngwongwo ya ebe a echi. Maazị Okeke ga-ebupụ ngwongwo ya ebe a echi. Meaning, Maazị Okeke will carry away his belongings here tomorrow. Ọ ga-ebupụ ya echi. Ọ ga-ebupụ ya echi. Meaning, he will carry it away tomorrow. Ego ga-ebupụ ngwa ahịa nne ya n'ahịa echi. Ego ga-ebupụ ngwa ahịa nne ya n'ahịa echi. Meaning, Ego will carry her mother's goods away to the market tomorrow. Have you now see that will carry away means ga-ebupụ in Igbo? When you hear ga, ga in Igbo, it means future tense. Will carry away, ga-ebupụ. Ga-ebupụ is our verb. We use it to make a sentence or sentences. Bye.